ndị Igbo be anyị kwuye ka okwu si na onye ego ụgwọ ọnwa ya ezurọlọ ọ bụ ego overtime ka ezuru ya kedu ihe ga-eme abalị wee sụọ ya anyị Okeke nwaanyị na ọ dị ntị njọ ije họwa ekwe ụmụnna aha asị gịnị ije họwa afịa ekwe ụmụnna hawa nganga Igbo mụrụ nze Igbo mụrụ ọzọ ekene m unu ruo n'efere mba ụwa ọ na-azụ n'elu na-afịọ n'ala men are cheating. Men are cheating. Let me agree with you that some men are cheating. But why the women always afraid of DNA? Oke soro ngwere ma mmiri. Ọka oke ọ ga-akọkwa nkwere. Ihe ọbụla afata n'eze anaghị eju afọ. Ọ bụrụ na ịbụ nwaanyị nụrụ di nwanne respect your husband. Kwanyere nwoke ehu ugwu. Nwoke bịa na ngwurube nna gị mee gị isi gị gbaala ndị be nna gị nkwụ nwanne nwaanyị ọ bụ na ọ ga-ekwe gị mme shikpuo ọkpa ezi shikpuo ọkpa ime ụlọ onwe nwoke ga-adị happy and no man ever on this earth can forget or to forgive you na ọ bụrụ na ụmụ niile ịmụtara ya abụghị ọbara ya nwa ka ọ ga-esi wee mbe gị omume onwe ihe ọbụla imechara n'ụwa a dịka nwaanyị n'ebe di gị nọ ka nwoke nwee afọ ojuju ka ọ na ịmara na ọtụtụ ụmụ nwaanyị bụ ihe na-edu na agadi ihe the area grave. Nwanne m nwaanyị okwu a na-agwa gị ga-abara gị ọ bụrụ na ịma na ihe edowe ọkpa gị onwe gị du n'ebe di gị nọ biko remain single. Yes, ị nwere ike itinye abụọ mana the once ịbata na bed gị biko pịakee ọkpa gị na-abụ maka na o nwere ihe nji ekwu ya jụọ ndị gbuo ka ha si wee bi ndụ ọ bụrụ na nnukwu nna ma ọ bụ nnukwu nne mma gị na nọ ndụ ya jụọ ya ajụjụ a nkwu because nowadays modernization emebigo ọtụtụ ihe anyị nwebụ ndị Igbo nwere ọdịnala na omenala na ka nwaanyị si were ebido ibe di ya eziokwu na ụtọ di na nwunye bụ emeta ghara ofu anya ka nwaanyị ji ene di ya ofu anya ka di ji ene nwunye ya. There's no perfect marriage but site na atụmatụ unu na-abụ ị ga-ebuild ya family. Ngwere niile makpu amakpu mana onweghị onye ma nke afọ na-arụ mana ihe nwoke na-asọ nsọ n'elu ụwa bụ na ụmụ niile ọ chere na ọnyanwa mụtara emesịa n'ikpeazụ ọ bụrụ na ọ bụghị nyanwa na onye ọzọ tụwara nwunye ya ime o wee mụtasịara ya ụmụ ha. Nka nwoke zuru ezu kwuru akwụ dịka nwoke akpa gị aka esi ayo tired. Ka m gwa gị eziokwu anywhere you want that matter to be raised that nwoke ga-adị ready for you. M na-agwa gị eziokwu maka na ibugo mmụọ ya bugo odegwu ya buo agịrịma ya buo ihe o ji eme ọkanka. Ụmụnne m ndị Igbo ọkụkọ na-akpa nni anya ufi aka na ya ndewo na isonyere m tụsara m ozi a ụmụnne anyị tinye ebumnobi ha aka mbụ nwanne gị bụ Maazị UC sonye n'ihe na-eme na my YouTube page dem akara subscribe ma on your notification bell so that anytime you come across my post you can able to watch it. Ụmụnne m asị m mbọsị nta ka anyị chụọ na Owerre nchi ndewo.